ụmụaka ndewo no. Ihe anyị ga-amụta bụ mkpụrụ osisi dị iche iche na ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Unu adị njikere? Ụmụ ọma, ngwa soronụ ka anyị gụọ ha. Ngwanụ orange oroma, plum ubene, kolanut ọjị, bitakola akị ilu, tomato otubala, sugarcane okpete, watermelon anyụ mmiri. Gụọrọnụ mụ na aka. Egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Egwu mmụta maka mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ihe a na